Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana, Ugochi Tube Norifite, Maka Jugo. Abumoji Sinchuaja, Ugochi Tube na temple, Aina Bafa family, because all more the teacher. Yes, Abukazimo Oyi Sinchuaja, Ordinary Restoration Evangelical Mission, Urukonjam Basu, so you can call me a priest or an evangelist, I'll answer. My mission is to help people live better life. No watch it no ga one case you quite the web. Why you should avoid negative choices. Yes. Before I give you Nanya, we have not check over game. Now choice you money make and doa. Bo your own cup of tea. Man is architect of his own problems. Most times, out of ignorance, then we normally make bad choices. Manabo made bad choices, then and it will manage back to you. Be proud to take responsibility of your inactions. What I can tell you is garbage in, garbage out. Whatever you sow in creation is what you reap. Makandega Sole God and our also. Galatians chapter 6 verse 7 or say, and I quote, God can never be mocked. Whatever you sow, so shall you reap. This word you are seeing, the word of God's material, is like someone kicking ball on the wall. It must bounce back to you, the originator. So know the choice you are making and be proud and face it with full chest. Stop making excuses for your ignorance. Watakere that refuses to learn the language of his parents will have his self to blame. It's a choice, it's work of every human spirit to learn the laws in creation. And if you refuse out of your own ignorance to learn the laws in creation, you have yourself to blame. Before we dive into today's lecture, important announcement. Don't forget that we are still in the month of June, and our monthly ritual for the month is still ongoing. Remember, distance is never a barrier in all our spiritual works in the temple. All over the world. Yes, to God in the temple, go for all over the world. The friends of the temple, the children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. Get a guy in the Kumakia. I got to go to Joe Bossinine. Bossi Paso, Gonwa, I get in a major chuaja. Then a temple chuaja to entities of powers. Kekwas UK, now have Madunine, this way in a group ritual. About the choice, he gave a mandatory chuaja, he carry go 3 years now. Believe in me, we have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media or even in Ezoku TV. You know why? Or draw necessary or bring hide me. But I can tell you that good name we are. One day so I just since I be the date. So I'm only interested in so Nanda natural and I go for this hope of Shobana. Chat him na WhatsApp. Forward all your 3 prayer requests. I get them out and I go for the Kubiokuni sing. Then the chat because na WhatsApp make token donation to their account number. WhatsApp not big you want them probably talk about family more don't want to when I'm Kusia. Normally choice when I group rituals. He gave me a chat him na WhatsApp number 0805 7837672. 0813-8243-871. Now let's dive into today's lecture. HF Konafam, Obuefi Eze-Ana, Ugochi Tube Norifite. After I get you all my social media handles. Now, I can you. Issue why do you Abiano Bachita. Why should you avoid negative choices? I went no mado, Giakia, Butoro Wenquaho, Dibo na Trimusi, Macan Dibo Mab, Bidon Bubo. No mado. The Jackie Cotado way. Anybody do. And when I saw anybody do, Yariban Kahodi, Cotiani. No, oh mado. Obanqua who's in the burial. Yes, man is always the architect of his problems. But I told them back they could not ignorance. Whoever I check again. Seek knowledge. Yes, because knowledge and knowing how to apply the knowledge is the key. If you are knowledgeable, a pro master. If you lack knowledge, you remain a slave. What you don't know remains a mystery to you and not to all. Now, you have the opportunity to make your choice. Because of Chukwu putting me here in the free will.
to make this decision. And advice kwara gị na ancient book na-ekego mmiri ka ọkụ mana nwa m na m na-adụghị ndụmọdụ gị soro ụzọ mmiri. Gịnị ka m na-ekwu maka ya? Ị nwere choice you decide etu ya tomorrow will be. I can tell you, if you don't like what is happening to you right now as we speak, you still have the chance. Because all go get determined etu ya tomorrow gadi. He who does not plan is planning to fail. But I'm advising you to plan well. Who is your mentor? Who are you emulating? Ọtụtụ ndị mmadụ na-eme negative choices. Now tomorrow they will run back to me. Eze-Ana, na m arụghị ọrụ mmiri, na m echikwagochi m, na nke a na m afro the changes. Oboye ndị mmiri, oboye ochie, oboye ndị ichie, oboye ihe ọdịnala emere na ngwurube nne ya. Oga, my sister, ọgwụnwa dị responsible. Stop making excuses. Ka mmadụ ofu atụ. O nwere ihe na-etrend na social media now na nke ikpeazụ a. Yes. Gịnị na-etrend? Ọtụtụ ụmụ nwaanyị eleghị ihere. Onye lee ihere, ọ na-evidio, ọ na-eme ihe ọlakịrịpụtụ, o tinye vidio, na-evidio nwunye. Igosi na onye ahụ eleghị ihere, ndị be anyị na-akpọ ya mmadụ eleghị ihere emechi. That is no shame at all. Ihe mmadụ megidosi wee lee ihere. Ịfụ n'ụwa, ihe ị ga-eji mmadụ ka wee better human being bụ mgbe ọ na-abụ ịchọ ime ihe ọjọọ, obi ga na-eti kpụmkpụm ga-emeni ya, you will stop. However, ị nwere ike emechaa out of your own ignorance, isi ọnwụ mee ya, mara na obi gị na-awụ ọnụ gị, mana imegidogharị ihe ruo mgbe ahụ ị na-emezi ihe ọjọọ with impunity, onwe ọzọ ihe na-awụ ọnụ gị, nwanne m ịnago. Ịma ihe na ihe wuzi mgbe ahụ ya onye nwụrụ anwụ na-aga ije, dead walking corpse, because that sanity is no longer you. That spiritual spark na-adịghị ọdụ so na ihe adọrọkwa mma before God adọrọzi maka na imeju gị wee go fire extinguisher gbanyụọ onye bụ ọkụ. Ọchịchịrị bụ ihe dị n'ozi na ndụ gị. Ka nke ọrụ ihe na-eme na Abuja na nke ikpeazụ a, nwabọyị onye edikara ka o jee gbaa bọyị. Ma ihe wee ije nne na nna gị ewerugo hope ezinụlọ tinye gị n'aka ka eje zụọ gị ka ị bụrụ mmadụ wee banyere ezinụlọ aka. All hope is in you. Now this guy wee ruo Abuja, instead of ife gbara ọgụ ya bọyị, o jee ebe a na-etirikọ madam na nke ikpeazụ a. Ị na-enye bụ vidio ọdaizi ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. So now madam na onwe ya, ọ bụrụ na ọmụ madam adarugo ụlọ, nwere ihe a na-mmadụ ayọ na mbiko. Ọ bụrụ na ọmụ people that knows me, ịta na mee ihe alụ, you go home. Nke bụ eziokwu na onye mere ụdị ihe alụ a, forgive ya, forgive ya, ọ ga-asị na ọ ga-afụta ga-asị na ebụrụ mmadụ, ọ ga-eme the worst. Yes, ebe ọ no descend to the low to nwa boy, ịma ihe ọ gburu ugwu na. Then nwata nwaanyị na-etu ahụ, o nwere sin ọ na-agbụ mmadụ ma unforgivable sin. Ntị ọ dịkwa, o nwere sin dị unforgivable na ha matrimonial bed. Ọ gajebe ahịa, nwa boy jee weta nke weta nwatakịrị anara onye ara ya na-etiri madam. Ha otirigodo to the extent na enwere esiri vidio. Ọ bụrụ na mgbe ị na-adịgo n'ụlọ, nwere ihe ekwutere ya. That is me. Amara maka gwa. Then maka anya nwa boy, ọ na-adịgo etu aka o si je boy, ọ boy Abuja. Now, nwa boy esendere, ị kwesịrị ime ka ya good choice. Na ihe na-abịa ka ije mụta ihe ga-abara ezinụlọ unu. Ijezi ebe a mee negative choice. Choice gị bụrụzi descend n'ebe madam nọ. Ụdị ndị na-etu a, onye na-enwere obi descend na madam. Ọfụ nwa madam ọta nwa madam ihe adịrọ mma. Ọfụ nwa ọga ọta nwa ọga ihe adịrọ mma. Ihe na-achị kọwara na o nwere ihe wu shame, ihe mmadụ wee say no, ihe adịrọ mma, this is my master. It's forbidden. So gịnị ka ndị na-ekwu maka ya? Ndị ọzọ n'ilu adịrọzi no madam ihe ọga jide ebube. Na ezinụlọ ya ka o descendere. Nwatakịrị dị etu a, ọ naghị onwe ya n'iyi. Ọ bụrụ na nwanne m nwoke ma ọ bụ na nwa m ma ọ bụ na relative m akpọnata ya na boy, ihe ọ ya eji mụwa aka ọlụ shishima ya abalị ya. O nwere ihe o bekatara bịa kọrọ m akụkọ maka na o jiri aka ya n'onwe ya n'iyi. Aka nte yo na o nwere ụfọdụ ihe ga-eme gị na ndụ a, ihere ụwa gị ndị mma gị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Maka na ọ bụrụ na onye a ji gbacha bọyị, ọ bụrụ na ọ gaghị eduru gị ọfụma na o nyere gị n'aka kwere ya, ịbịa kọchalụ mmadụ kọrọ mmadụ dị ka m ihe nwere mma sọpọtụ gị maka na ị made us proud. Ihe dị mkpa bụ na ịmụtalụ, ọ bụrụ nnukwu ego ọ gaghị nye. Ihe dị mkpa bụ na ịmụtara ya ma ahịa nke ọma, nweta blessing ọ gaghị nke ọma. Ịghọtara ya? So mana ebe ị dọkarasịrị jee baa ihe ọzọ, ọ dị ka nwa agbọghọ bụ esendịrị skuul na-akwụrụ ụgwọ akwụkwọ na-emere gị ihe niile.
ihe instead of ije ebe a focus on ihe ese ndere gị ije na-agụ akwụkwọ ije na-eme ihe ọ dakịrịpụtụ na-eme ege na-ebute shame ibutazie tụtazi ime ọga ma ntị ịtụtara n'ime that is where you end. Ọ bụrụ na ọ mụ na-asụ mmadụ maka na ime go ya choice ntị ọdịba ihe ndị abụọ ọtụtụ na ihe ndị ọzọ ma ekwesịrị ịkpa ya akpọwazi afọ one by one bụ negative choices anyị na-eme na ndụ a. Onye a mechazie ya obumara nga back ọtọ nụọ back ọ gwaghị na ihe nke ụwa agaghịzi ọrịa na nke a mana nwee ike ụfọdụ eboghị ndị mmiri nwaanyị ọ nwere ike ọpịtọcha ihe jee na soshal midia ka efu ma ihe ụmụ agbọghọbịa ma ndị nne nwaanyị na-apịtọ achụọ ya na be dị ọzọ ya gwaghị nọ ndị mmiri na ya anụgo dị n'ọwa ọkụ ekwukwara ihe imere etu a ka ọ dị nwa agbọghọbịa iru onye na-apịtọ imegido ile ihere etu a ka ọ dịkwu nwoke iwu nwoke ị na-eme uvu from nwunye mmadụ nke a to nwunye mmadụ nke brọda ị ya na onwe gị n'iyi maka na ị mụrụ na imegide emegide wee chekwu nwunye mmadụ nwunye mmadụ jekwu nwunye mmadụ onye na-asọ nsọ ma ọ mmanya gbugido gị ijekwu mmadụ dị ka nwunye m na-anụ anụ ma ọ bụ jekwu ọ dị ka ọ dị onye na-asọ nsọ adịghị ejekwu nwunye mmadụ ijekwu nwada nwunye inwe problem adị ka mmụọ si ata mmadụ afọ na mmụọ nwere ike ịta gị afọ ọ ma apụta n'afa ọsọ gụnwa na onwe gị emere ome nke ime ebere wee sị yes na imekwara ụdị ihe dị etu a andị n'ịma na nwaanyị adị mmadụ o nwere ihe dị iche na ejuru onye nna enugo dị ọsọ mmadụ ya nụbụrụ dị nke a gbasaziri ya mana dị kpacha anya nwunye nwoke ibe gị na-etiri ya ofu nwoke onye Nnewi si na ihe na-ewute ya abụọ na-edina nwunye ya kama na ihe a gwagidoro nwaanyị a nkọta akọtọrọ ya na ihe a gwara nwaanyị a nwaanyị wee sawo so ihe mere nwoke ibe gị wee kọtụọ ya nwunye wee kwemepere gị okwu ịnara nwoke a n'iyi inwe egbe ihe egbu agba ya inwe isi ga-enye this man because you hated him so much wee je rie ihe o jide ebube adịghị aji ya amaghị atụ ụfọdụ ka ị ga-enye opportunity n'ebe a na-azụ ahịa ebunye ngwa ahịa o rie isi ego rie ọnya rie ndọkọrọ onye ọbụla na-ese ka kịtịkpa onwezi onye si onye ọsị ka obi ihe kredit ajụghị onye a chidon ibi ikwana ya omezi ọsị na onwe ọzọ onye na-ebi ihe ahịa ihu ahịa ya gbachiri agbachi ị chọzie ka spiritualist ugbuna mana ọgụwa ji aka gbatọọ ụzọ gị ma ọ na onye gbuka uti ọla ahụ n'ala oluzie mgbe ị gbakọchara ute gị no help is coming from anywhere ọ bụrụ na o nwere ihe i mere mana ị mana o nwere ihe i mere i step on toes gị nwa bụ onye a na-ebinye ahịa n'ime ahịa ndị mmadụ bụ ihe ahịa iri ọnya rie ndọkọrọ kwere ike a na-agụkọrọ gị ị mụrụ na ndị niile ahụ ị na-ebinye afịa ndị ọgaranya ahụ ị na-ebinye afịa nwere mmụọ ha gbakọ ị mụrụ na ha akwụ n'ụkwụ ha na-abụ iri ego ekwere ike onye na-agọdoro mmụọ si ya na-ekwe na Chijioke riri ego na ọ ya dịrị Chijioke mma ọ gbaghị nkịtị o mere izu ogwere ọnwa mmụọ ni etu a ka isi mechi onye a isi mekwa onye nke ọzọ biri gị ahịa etu a ka isi mekwa onye nke ọzọ mgbe a ga-ekpe ikpe gị na mmụọ ọ ya dị mma maka na mgbe ahụ etu esi ekpe na mmadụ ka esi ekpe na mmụọ maka na ọ bụrụ na ijego na mmụọ na mmadụ ije na polisi ọ bụrụ na ịbụ ex-convict a na-ekpe ikpe gị kpọtara na kọtụ ọzọ jọji ya enyeghị anya n'ịbụ ex-convict jọjmentị ọ ga-enye gị ama dị mma maka na ọ ga-afụta ya n'ịdị isi ike na-enyebugo mbụ ijecha pụta ichenjiri so punishment ọ ga-adị rọbụ etu a ka ọ dị na-ara ekpe ikpe gị na mmụọ ọgachidon na-eripọtụ gị na ngwa ahịa obiri n'iriri ọnya rie ndọkọrọ ọ ga-ebidon na-eripọtụ gị n'iriri ọnya rie ndọkọrọ Ifeanyị worldwide biri gị ahịa iriri ọnya rie ndọkọrọ mbọsị a ga-ekpe ikpe gị na mmụọ ịdọta mgbe onye nke mbụ ripọtụrụ gị na mmụọ ya onye nke bụ ripọtụrụ gị onye nke tọ ripọtụrụ gị mgbe a ga-asanite akwụkwọ na mmụọ ụmụ mmụọ ga na-agba akaebe against you ga-adị egwu akpọchichazi ụzọ gị na mmụọ ị chọbazie onye ya eme miracle mana ọ na-ime bụ ọdị repentance n'ime onwe gị call a spade kweta na ọnọdụ a nọ na ya na ọmụtiri onwe m na ya mekọpa na m dị sorry maka na ichegharịbara for the fact na ichegharịbara ị ka na-ebule m ndị ichie dịbe nna gị ị na-ebule m ụfọdụ be nna gị ị na-ebule m ndị ọzọ nke bụ eziokwu bụ na ọ bụrụ na you don't take responsibility of your downfall it will never change for you to change repent onwe ha na-akpọ chegharịanụ ma chigharịanụ for you to chegharịa and chigharịa you must be sorry agree na ihe imere bụ ihe mere gị bụ ihe imetara ma yozie ebere
kwezie nkwa si na ana n'obi na-echegharị ya taa na o si na taa dị mma na ọdịbara bụ gịnị ka m na-achọ ịkọwara make your choices no man know the choices you are making kedu ụdị ndị na-keep as friends ọ dịghị ka ị nwere ike si na eburu nwaanyị si na ọka isoro ndị runs I can tell you na onye ọbụla na-eje eme runs ma onye nọ na fast lane succeed or succeed because nọ na fast lane or succeed because nọ na-eme runs or succeed because na akara aka ya ụbụ akara aka ọma I can tell you ihe afụ nwata nwaanyị jọchara njọ metụ njọ aka mana ndị ụmụ nwoke a na-emeri ya ihe a na-ego ihe moto na-emeri nke a na-emeri ilu ọ bụrụ mma ya ifu onye gbachara mma metụ mma aka nwa onye na-asị ya nwa ọkara eleghị onye ha yuzi ya nwere ego anyị enye ka ọrịa akụkọ kwe nkwa so onye a na-eme ka ego abụrụ na onye awụ the best kama ọ na-eme ka ego favor na-akpọ ya ihu because na ọ dị na akara aka ya ọ bụrụ na o chere oge Chukwu jiri nwaanyị na-eme ihe n'ụzọ kwesịrị na nke bụ eziokwu bụ na moto a dị na akara aka na ọya agba moto na duplex ya dị na akara aka na ọya agba ọya ebi na duplex ezigbo di ga-abịa moto ya ọya agba moto ọya ebi na duplex mana ọ by fast lane sugar daddy nwere ike gorie moto sugar daddy nwere ike gorie ụlọ oche na maka na ọba na line sugar daddy ka o ji nwee ọ mụrụ na ihe a dị bụ na akara aka ya maka na ihe adị akọ n'ebe ọ na-adị onye nọ na fast lane nwoke na-ezu ochi na-eme achọ ihe dị iche iche gota moto ọ maka na ihe a dị bụ na akara aka ọ bụrụ na ihe a dịbụrụ na akara aka ya bụsị ọ ya egote ya ka ndị operation udo ga-achị ga-afụ ya gbọ ndị amị gbara ya debe na maka na ọ dịbụrụ na akara aka na ọ ya gba moto so stop giving glory to ihe ọjọọ ị na-emecha na ihe ọjọọ ka eji asọsid ndị Igbo kwuru okwu sị na agbakọ mbọ wee ego nri na ụba na ọgaranya chinachi na akara aka so this is from if you are everywhere it will not lead you ihe anyị ji asị gị na-achụ aja na-emedo ụmụ mmụọ to be at peace with your forces so that your forces ga na-adụrụ gị ọgụ mmụọ bụ na mmadụ gbara gị aka mmụọ ya forces ebuchigha ya asị maka na ịdị agba mmadụ ga ejisi umedo ihe dị n'ụzọ gị bụ ka mmụọ dị n'ụzọ gị kwudoro gị nyere gị aka ka ị wee chụta nke gị ka mmadụ wee ghara iwe nke gị protection ọ ihe a na-agaranti ndị nna nna anyị ha nwere ọgba ndụ ụdị ụmụ mmụọ ogologo ndụ na-arị isi ike na ha ga-echekwa gị ọ bụrụ ego mbute ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụrụ ịchọ ka agbalụ gị afa mmiri emi chat me on WhatsApp 08057837672 maọbụ 08138243871 ị na-anya na screen gị ga-afụ this number simple. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ike na-esi n'aka ya bịa ka emesịa nọ asị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja emesịa na ọ ya epu ome ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu ka emesịa nọ